Ndeewo, kedu ka ime pụtakwara? Ama m na ha agbani daalụ rinne. Daalụ maka isonyekwara na mmiri ndụ nke ụbọchị nke taata. Ka anyị gaa n'iru ka anyị mara ihe akwụkwọ nsọ na-agwa anyị. Ọ sị, na-ejeso ndị maara ihe, ị ga-amakwa ihe. Ma enyi ndị nzuzu ka a ga-emejọ. Nke a si n'ilu isi 13 amaokwu nke 20. Ilu isi nke 13 amaokwu nke 20. Tupu m gaa n'iru n'ịkọwara gị maọbụ ka anyị tụgharịa uche n'ihe nke a pụtara, achọrọ m ikene gị bụ onye na-abụkwa mgbe ntụpụtara ana ozi a ị na-agba ọsọ mepee ya sorokwa kirie ya. Ana m asị gị daalụ. Gị bụ onye na-abụkwa mgbe ọbụla ikirichara ozi a inye anyị mmasị nke ndị bekee kpọrọ like. Ana m ekene gị wee na-asị gị bụ onye n'aka etinyere aka na subscribe mana ị na-ege ozi a mgbe niile. Kedu ife ị na-eche? Biko ana m ayọ gị ka ime nke a ugbu a, ọ ga-akwalite mmụọ m ka m nwee ike na-eme nka. Daalụ rinne. Gwa ka anyị jee ka anyị tụgharịa uche. Ọ sị, na-ejeso ndị maara ihe, ị ga-amakwa ihe. Gịnị ka nke a pụtara? Gị na-ejeso mee ka ọ bụrụ ndị maara ihe ga-abụ ndị gị na ha ga-eso na-emekọ, ndị gị na ha ga na-emekọ ya bụrụ ndị maara ihe. Ọ ga-eme ka gịnị mee ka gị onwe gị marakwa ihe. Mana ọ bụrụ na ị na-eso enyi ndị nzuzu na ị ga-eme gị ga-abụ onye a ga-emejọ. Ka njugodi gị, kedu onye bụ onye maara ihe? Dịka nwa Chineke, kedu onye ịma bụ onye maara ihe? Onye maara ihe abụghị onye ma ekwu okwu maka esi ekwu okwu ma ọ na-asụ bekee ma onye gụrụ akwụkwọ nwere digrii. Onye maara ihe bụ onye na-atụ egwu Chineke. Akwụkwọ nsọ sị na mmalite amamihe bụ gịnị? Ịtụ egwu Chineke. Ọ sịkwa na onye nzuzu si na Chukwu adịghị. So mgbe mmadụ pụsị ịma onye ahụ ị na-eso na-ekwu na Chineke adịghị, mara na onye nzuzu ọ bụ mụ akwurie. Kedu ka ị ga-esi mara onye maara ihe? Onye maara ihe bụ onye na-atụ egwu Chineke. Onye ahụ na-atụ egwu Chineke bụ onye maara ihe. Ya bụ onye akwụkwọ nsọ na-agwa anyị n'ụbọchị nke taa, gị mee ka ha bụrụ ndị gị na ha ga na-ejeso, ka ha bụ ndị gị na ha ga-abụ enyi, ndị ga na-agbakwu ma ị nwee ihe dapụtara gị, ndị ga na-agbakwu ka ha nye gị ndụmọdụ. Ya bụrụ ndị maara ihe. Kedu ka ị ga-esi mara onye maara ihe? Onye ọbụla nwere egwu Chineke bụ onye maara ihe. Hapụba ma o nwere ego ma ọ na onweghị ego. Hapụwa ma ọ gụrụ akwụkwọ ma ọ gụrụ akwụkwọ, ma ọ gara mahadum ma ọ gaghị mahadum. Hapụwa ma ọ bụ ọgaranya ma ọ bụ ogbenye, ma ọ mara mma ma ọ jọrọ njọ. Ihe ndị a niile abụghị ihe, onweghị ihe ha pụtara n'ihe gbasara mmadụ ịma ihe. Mmadụ ịma ihe bụ mmadụ ime gịnị? Ịtụ egwu Chineke, inwe mmụọ Chineke n'ime ya, nke na-arụ ọrụ, nke na-emekwa ka onye a na-atụ egwu Chineke. Ha bụ onye ma ihe. Onye nzuzu, akwụkwọ nsọ na-asị ma ndị enyi ndị nzuzu ka a ga-emejọ. Esokwa na onye nzuzu ka ị hapụ ịbụ onye a ga-emejọ. Kedu onye bụ onye nzuzu? Onye nzuzu bụ onye na-enweghị egwu Chineke. Ndị a mpako juru n'ime ha na-asị na Chukwu adịghị. Ịma na ọtụtụ ndị mmadụ na-ebugharịzi nkụzi dị iche iche n'oge ugbu a, na-ekwu na enweghị ihe dịka Chineke, na onweghị onye dịka Kraịst, na ihe a niile bụ akụkọ ifo, na ihe a niile bụ akụkọ ndị mgbe gboo. Ụfọdụ na-asị na ihe a bụ chi ndị ọcha, na Chineke anyị na-akpọkụzi ugbu a bụ chi ndị ọcha butere anyị, ndị na-ekpere arụsị, si na ike adịkwaghịzi na mbilite n'ọnwụ Kraịst. Nọọ ndị ọcha butere ya ekpemụka ekpeme nka, nọọ ndị ọcha butere ya. Ndị a wee na-ekwujọzi Chineke, ikwu ọsị gị Chineke ụna a gịnị ka ọ pụrụ ime? Onye ọbụla na-asụ ụdị asụsụ a n'ebe ị nọ n'akụkụ gị, gbara ya ọsọ. Mara na onye ahụ bụ onye nzuzu dịka akwụkwọ nsọ si kwu, maka na akwụkwọ nsọ mere ka anyị mara na onye nke na-asị na Chineke adịghị bụ onye nzuzu. Ịhụna ya? Otu a ka ị ga-esi mara onye maara ihe na onye bụ onye nzuzu, ka ị nwee ike ime gị na ịdị na-ejeso ndị maara ihe. Site n'ụbọchị nke taa gaba, achọrọ m ka ihe Chukwu ka o wepụrụ gị n'ụzọ gị ndị niile bụ ndị nzuzu n'akụkụ gị. Ndị a ga-abụ obere nsogbu dapụta, asị gị bịa ka eje n'ebe a na-afụ ọfụ, ka eje ebe a na-afụ nke a, jee na dibịa ka a mara ihe merenụ. Si Chineke ya wepụrụ gị ndị a niile n'akụkụ gị,
ya wetara gị ndị maara ihe ka ha bụrụ ndị ị ga-amara, ka ha bụ ndị ga-anọ n'akụkụ gị, ka ọ ga-abụ mgbe ọbụla onwe ihe dapụtara gị ka ọ bụ ndị dị otu a ga na-enye gị ndụmọdụ ka ị soro ụkpụrụ ha wee ngwa gịnị wee bụrụkwa onye maara ihe. Maka na ọ bụrụ na ị soro onye maara ihe, gị onwe gị ga-eme gịnị, ga-amakwa ihe, dịka o kwuru ebe ọ sị na-ejeso ndị maara ihe ị ga-amakwa ihe. Ya bụ n'ụbọchị nke taata ị ga-agbado anya wee họrọ ndị ga-abụ ndị enyi gị ka ị wee bụrụ gịnị, bụrụ onye maara ihe. Ebe a ka m ga-apịachi ozi nke ụbọchị nke taata. Ana m asị gị nọdụ nke ọma. Ọ bụrụ na ike ebinyere m aka na like mmasị na eyi ugbu a, tụsakwa n'ozi a biko ana m ayọ gị ka ụzọ gị onwe gị ga-esi wee tụnye ihe ị ga-atụnye n'ịgbasa ozi ọma bụ gịnị, ịtụsa ozi a, tụsakasịa ya n'otu WhatsApp dị iche iche ịnọ na ya, tụsasịa ya ka ndị ọzọ soro nụ. Ọ ga-adịrị gị mma n'aha Jizọs, amen. Ngwa nọdụ nke ọma.